Nwoke mụ na ya bi enwere obi mmadụ. Ofu nwaanyị asị m na ya nụrụ di o, ya fụlụ this guy like anya, so ọ sị na ya ga-anụ ya, ya kwelụ, o wee bịa mee gị fana abụọ wee bili. Ya wee lụọ obi ọ bụrụ na ọ na-eme biznes. So wee si ya ka o soli emebe biznes, ya kwelụ, fana abụọ wee bido mebe biznes. Biznes bido nnọọ na-aga ọfụma. Ọ dịzịa ka a ga-asị nọ nyanwa ka mara anya the business karịa the husband. So ya na-eme business di na-ejezi na-abata, ịghọtago na ego ya na-emete dị too much. So ha bido gobe properties, ha bido expand ba more and more. So ọkwa na ife niile na-aga ọfụma. After 3 years, nye filie na ya nidele nwa. Ya wee gwa die, ọ si oke fa na-try mana ha fụrụ nwa. Ha wee jee ụlọọgwụ lụọ, dọkịta wee nenesie ya arụ wee si na fana abodosi mma, mana ya bụ nwanyị na stress ọ na-pass through the too much, na ọ nidiri break ga-enyeli ya aka iji wee tụlụ ime. So ọkwa na ya wee gwa die wee si ya na ya ga-akwụsịnata biznes ya sie ma pịọtago ya bịazịa ka ya na-anọ sọsọ na shop ka ama ma ya ga-enweta onwe. So ọkwa na di eju si a na onwere ife ome na Chukwu na-enye nwa mgbe ọbụla Chukwu ji wee chọọ ka onye fe nwa. Ya nọkwalụ na-azụ afịa. After 5 years, ya yọbakwa di again si a biko ka ya nwetu break ka ya nwee ike conceive. The man jụ oge ọbụla ọ na-epush, they keep on making money. Lafago properties na bụ gaa na ịtọ na-agbasi moto. So kwanye ahụ ha na-eme business maka na ya dị good. Ego na-abata, ihe niile na-aga ọfụma. Nyanwa chezokwa onwe ịmagonu keep on making the business, ihe niile na-aga. After 8 years and a half, ka nọ wee nweta onwe. So ya wee kwụsịzi ije afịa. Nọzi alụnụ nọ na-achọ nwa. Na-ayọzi die ka o tinye aka, die ekwero. Na-ayọzi die ka eje ebe a ka eje ebe a, die ekwero. So kwanya ebe afọ ka ndị nọ n'ụlọ wee na-agwazi ya si a na o nwere onye ya na die na-akwụ, because na adị afụ ụzọ ya pụtara ụtụtụ pịarala m na ejebego na shop yọtago ni for this 8 years plus nọọsụ afịa ka ya na-azụ. Ebe afọ ka ya nọ wee tinye anya na mmiri wee bụrụ na die wee nwaanyị ọzọ mụgoli ofu nwa dị ime nke abụọ. Si fana abụọ wee bido na-ese okwu maka na ya jọrọ na ya ma njezi afịa. Ka afụlụ na o nwere nwaanyị ọzọ somewhere. Si ike kwụrụ ọtọ gwa ya na edinwuru. Ya wee nata wee jụbịa. Ọ si ya ka ihe ọ chọọ ka ya mee, ebe ọmụnwụrụ nwa ka ife ọ chọọ ka ya mee. Ọ sị m nne si ike kwụrụ ọtọ gwa ya na ya mụrụ ka ife nke dị adọ. Si ya wee gwa ndị be ha wee bịa wee yọba this guy sị gị na ọbụrụ fault ya, na ọbụrụ sọsọ ya na-azụ afịa, na ụmụ nwaanyị ndị ọzọ na-azụ afịa na-atụ ime. Ya hapụcha ihe dọkịta na-ekwu na o gosi na arụ ezuru ezu iji wee mụ nwa. Ọ sị m nne wee yọọ this man n'enu ya na n'ọjụ. A na-ekwu sị na ya chọzi the marriage, ya jebeziela onwe ya echekwa na ihe egwuregwu. This man sị ya jebeziela onwe ya wee sị oke na nsogbu adọrọ na ọ bụrụ na ọ chọọ ka o jebela onwe ya na ihe niile fana abụọ make together na ọ ga-eke ụzọ na-abụnye half, o weziela half jenụba nwaanyị ọ chọrọ ịnọ. Ịghọtago? So ọkwanye ahụ this man ajụ si na nke a ama mme ya na babe nne ya. Ya wee kọla akpa ya wee na be nne ya. Na-alụzie o wee serve onye divorce paper. Ya wee jụ na ya man sign. Ndị be ha jụ na ha man return the bride price until oke ihe ha na-abụọ zụtara n'afịa. This man ajụkwa a na-ekwu owepụ okwu court ese ndị ala ya akwụkwọ. O wee lụọ that day ya wee jebe court wee lụọ ha na-abụ wee bido wee kpebe ikpe. Na die wee nwaanyị ọzọ mụgoli ofu nwa dị ime nke abụọ. Ihe agwa dị ihe anụwa. Wee jụbịa ọbịa ka ọ ga-agụgụ. Wee sị na ọ bụ na ọ ga-agụgụ na a ga-eme investigation. O wee kwelụ. So kwanye ahụ so George wee sị ya na ya chọọ ka ya gbala ihe n'oni nwere before wee nụba this woman. O nwere ihe this guy ime. O nwere ihe o nwere. So George wee sị ya na ya chọọ ka ya malụ ihe n'oni nwere since ịnụba this woman. O wee bido wee gụba ma ụlọ ma anị ma moto wee gụgide gosịa. George wee tie wee sị ya
N'ụfọdụ ụmụ nwoke in fact so na ịkpọta this girl ka ị were wee mee business, imesie business ịchụpụ gị a. Chai. George wee sị ya maka nke a na ihe ahụ niile from A to Z gịnị a na-abụọ melụ together, ịghọtago na a ga-ekie ụzọ na-abụ ichinye dị woman ofu. Then ndị niile o ji aka ya wee nweta na fancha niile bụ nke gị jezie ka ije nụbaza nwaanyị afọ ị chọrọ ịnụ afọ, ịghọtago si ike kwụlụ ọtọ wee gwu this guy. So akwani ya si ọnọla ebe afọ yọba biko, nọla ebe afọ yọba biko si George na ya mụtarala ya nwa, kedu ifo ji property eme nke nwa na-akọba ka ọ na-akọzi ya ka iwo bidozi na-ewozi George, ịghọtago. George wee na-asị etu ka isi eche echiche masị ya George wee sị ya na agha eke ma ego dị na akaụntụ go everything ị nwere into two, nwaanyị achịla ofuke na ihe a na-agwa gị kịta gị na aka ije gbakọ all those things, gwakwuo nyanwa bụ nwaanyị ya na aka ha je gbakọ ihe niile ha nwe since the date o mere egi. So kwani ha wee naluo ya wee bido ịgbakọ destin na ya nọzi be nni ahụ, ya tago. After 7 days this man dolotibe ha bịa yọba biko si na adọ sorry na ihe a kwuru na ekwesịrị ikwu na ya tritiri very bad ya gbaghalị anya na tabazi aka fanụbakwazi adị na na kịta anụnwa na ọ bụrụ na ihe ọbụla ọ chọrọ na a ga-emeli, ọ sị na ịchọ nwa, sị na ime adopt whatever ọ chọrọ na ya ga-emeli enye m ya hapụba ichighezi azụ back to court ka eje ka ihe ha nwere ụzọ na-abụ akwa ifugo. This girl wee sị m ike kwụlụ ọtọ gwu ya na ya mara ife ya ga-eme ya na-ene this guy na ihe ọ na-achọli yazi kịta bụ ka ya chigheta azụ bịa nọlụ bie maka na ya bụ money making machine ya. Yes, maka na ya maara na number 1 etu ya hapụrụ ya kịta na those business fana abụọ ga-ada completely. Na ihe ọ gwara ya before ha sebe okwu bụ ya nọlụ zụba afịa na o nwere ife ome na ọ bụrụ mmadụ niile ga-amụ nwa, ịghọtago. So ọ bịa na-ayọ ya wee sị na ya chọrọ not only that na the business is going down since ya pụrụ akwa ifugo. Mana ya chọrọ ije, mana ya chọrọ ka amalife ndị mmadụ lụ. Nwanne m kedu filo ọ bụrụ na ọ gị nwa ị ga-echigha azụ to this very man na maka na ọ na-ayọ biko and na ọ ga-ekwezikwa unu je chọba nwa ka onye kpa aka na ntị gali ajewela onwe ya fake ihe niile ha nwere ụzọ na-abụ ya jezie nụba that girl mugoli ụmụ na-abụ afụ nukwe m ụdị nke. Kedu ihe kpata na ụfọdụ ndị mmadụ ga-abụ iwere onwe gị niile nyefa ọ dozie afa ka ị na-ezuzu ezuzu. So n'uche this guy bụ na this woman amasịrị ife m, I don't understand. Onye gbaghalụnụ di chigebe azụ je taba afụfụ mebeli ego ebe ọ nụgo nwaanyị ọzọ mụta nwa ka onye agali ajagwalụ chọba ụwa ya. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi ọlụ maka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.